ezinụlọ ndị be Oriaku Grace Anasoro n'Efite Oko na kansụl Orumba North na Anambra steeti emerubego mmemme ndụ obiri n'ụwa na ezi ntọala nke na-ahụrụ n'anya hapụgoro ụwa gbara afọ 88 n'ihi rapụ ụwa ụmụ ya chịkọbara nnọọ mbịakọta ọnụ ka ha wee kwanyere ya ugwu eji wee na-echeta ya ka enwe ntụgharị uche banyere nkụnyezi mkpụrụ ọ kụnyere na ndụ ha. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata pụtara anyị akụkọ. Ewere ọnọdụ na Alex Ekwueme Civic Center bụ nke a nọrọ n'ime ya wee kpee ekpere ma kọwapụta ụdị ndụ ya bụ Odoziakụ Anasoro lara mmụọ biri. Ọtụtụ ndị enyi nakwa ndị ruru uju na ya bụ ọnwụ Odoziakụ Anasoro gụnyere Maazị Arinze Okoye, tinyekwara Nze Frank Emenari, Maazị Chibunna Mmadụbụọnụ nakwa Maazị Emmanuel Okeke kọwara ya bụ Anasoro nke lara mmụọ dịka nwaanyị nwere nnukwu ịtụnanya nyegara mmadụ ma bụrụ nke jupụtakwara na amamihe ma na-enyere ọtụtụ ndị mmadụ nọ ya nso aka. Onye bụ nwa nke abụọ nyegara ya bụ Maazị Chinenye Anasoro, tinyere nwunye ya Ifeọma nakwa nwa ya Nwaada Favor Ọnụọra nakwa nwa ya nwaanyị Odoziakụ Chioma Mmadụbenyi kọwapụtara ọtụtụ ọrụ nne ha rụrụ oge ọ nọ ndụ ma kọwaa na ọ bụ onye udo ma na-ekwe nkwa na ha ga-ahụ na ihe niile nke ya bụ nne ha rụrụ nọ n'alụ n'ihi. Site n'okwu Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.